nke a karịzịa. Otu gịnị ọ maka okwu tupu anyị akụ njuwe na-atụ egwu. Chere ka m gwa unu. Olugo mgbe anyị ga-ekpuru nkata n'isi wee gwa ya bụ eze okwu. Nwaanyị otulu ikwu a na-atụ egwu. Onye ga-arị onwe ya elu. Ọ nwoke ga-arị ya elu. Kezikwe nke na. Ọ bụ aksị ka eji wawe ya. Chai, ụmụ abalị. Onye ga-ekwu? Kedu ka ga-esi kwa onye ukwu ụwa? Ka ekene ya bụ ukwu. Kedu kene ya bụ ukwu? Na anya ụmụ abalị. Olugo mgbe unu ga-eji wee zukọ wepụ aka enwe n'ofe ka ọ daghọ n'aka mmadụ. Kedu mgbe nnekwu ụkpana ji wee zaba nnụnụ? Gbọ. Anya ga-eji maka ifi ofu onye wee rapụ ezinụlọ anyị n'obodo anyị wee gbafuo. Mbanụ ofu onye. Ka ga-esi n'ọhịa gbafuziere because of otu onye. We cannot allow him to intimidation us. Instead of getting intimidate, me were ofu kwụ gaa n'elu mmiri. Nnaga. Ọ maka gịnị? Igwe. Agịrịga. Ọ gị ma ihe na-ekwu. Kwụọ ya ma nweta ha ya. Bụrụ ọjọọ kwuru ife na-ekwu egwu atụ n'anya. Gwa okwu agwa. Chụwala ya ko ibosu. Igwe ka isi m bilite ọdụ ebe mmadụ bilitere. Chụwala ya ko ibosu. Anọgwala m ala kwube. Ihe m chọrọ ikwu agịrịga. Ị chọrọ ka m kwuo okwu? Nwa abalị ivelu na-emegbu m. Ifere ndị na-abụ bụ ihe na-eme. Ọnwụ egbugu unu tụfie akwa ka eke unu si wee nọsialụ mmadụ na-esi mmụọ maka ifi ofu onye. Agwala unu na ike na obi nyụkwasịrị okpu eze ụmụ abalị nsị. Unu wee na ọ maka ifi aka iji wee gbakọ ebe nụnwa unu wee na-atụ egwu igwu okwu. Kịta bụ ugbo ka ebido kịta wee kwabanya mmiri a tupu ọ gafee ikpere. Ka ebido fu kịta wee chụbịa atata bụ ugbo. N'enye ọbịago ka egwu okwu. Anyị nwa amụlị ya ofu onye adịghị akali ọra. Ibe nọlala afụgo nna akwa agbakpọ dike agba ya mgbakwi ka m gwakwa n'unu. Mgbe ka unu niile kpọrọ mitin Gbam. A na-akpọrọ m mitin na m kwuru ofu okwu bara uru. A wee kpọbalụ m mitin. O nwere onye n'ime unu ya ezu m mgba. Anyị akpọ m mitin. Afọ m na ọ ndị anya dị bịa mitin. Ọ bụ anyị akpọ mitin ebe m nọ. Akpọta ife a na-abụ. Nne ụlọ anya n'isi enwere m ike ịnụ ọnụ mmiri mana okpu atakara nke ọzọ bụ ife na eji aga akwari. Mbọsị m bịara ebe m na-ekwu okwu si ewepụtazi m ụdụ dati a agịrịga na ogwu maka nne anya n'isi ego ọ bụ okpu atakara ka m mee n'anya kụrụ mmiri ṅụọ ka ọ bụ okpu eji agwa akwari ogwu papa bọs wee mmụ ka ị bịara ịgbara izu ịgba ọgwụ n'afọ ọnụ ma enu n'ala atarọ ngụ mana mbọsị iyi anwa kpachie ụzọ m afịorie ngụ ka afịfịa wunye gị n'ubi ka maniu daalụ ịgbọrọ m igwe ịkpatara m ya ịgbara m ya kpata m ya maka ọ bụrụ na ime anya iwechi ya azụ ewere ngụ kpọọ ụtaba ntinye gị egwe maka o nwere ife iru olu m ịgba otondo na nkịtị otondo ga-abara m uru mbọsị ifụrụ ndị mmadụ na-achọ izu ka e wee gbuo m ka emegide m nyekwa efe maka nteta maka nwere iwe ọba enu eze ga-agwụ ụnụ nwa na-agbalụ m izu ngụsa agbalụ m izu na-agbalụ m izu na m kwuru na isi dị mma ya echi eze egbe gbara m izu nke nwa na-aka nụrọ nwaanyị nna gị nụnyere nwaanyị nna gị nyere ọnụ kweghị na-ekwu na nna gị nụnyere nwaanyị ụmụ ị mụrụ amụrụ ụmụ ịtọ onwe nke yiri ireje ajụ onwe na-eke na ụmụ gị ahụ niile anya a na-eri ebupụ tupu ịnụtava onye ọzọ na-ebukwuri ya na ịbụ uko o nwere ife ịnọba irikwasị erituo o nwere ile n'ebe nwaanyị ya nọ anyị nwabụ ndị na-agbụ ya mmiri ma ife anyị nọ ka m gwa gị ya na o nwere onye n'ime unu nsị ka ntie antelu unu ya ya lacha nkwe ka m gwa unu maka ka si wee ne unu anya ma gị ma ibe maka ọbịa m ime ibe ịfụ agụgụgụ ibe nwa ya kwụ Ka ife ga-achụpụ m ka m dapụ na.
iko ee ibe ka m gwakwa gị gịnị ga-achụpụ m ibe ka m gwakwa gị ịfụrụ gị aramatụ egwu aramatụ oke isi egwu maka agwa anya na ite atami ka m gwa gị ejiri afọ ọnụ gị a wee gwọ ifu ka ntarị ya nụ onye na-egwu ọbụla ike obi ịma na ibe melụ bụ na ọyị nwoke nwa ya si na mgbe ya ji wee malụ na nna ya ga-abụ ajọ mmadụ bụ mgbe nne ya dị ime wee na-anyụ oke arụ ịnụ ibe na-agwa gị nne dị ime were nne ya ara enyeju arụ agwa ka nne ka m gwazia gị ọ bụla agwa agwa ịma ibe na-eme ọkwa nwa nka nke ife anyị idebere na mgbe ụlọ ọkwa ya na ya ara gị isi ọgwụsịa ike obi ka m gwazia gị na ịpụta si na o nwere onye na-etinye aka ịmazi ife bụ ịbụ ajọ eze ntabili aka eji wee nye ya nri iwelu mkpịsị aka chọọ ịdọpụ m ile na ị na-enye m nri atabe m mkpịsị aka n'onya ntọnya taya ya bụ agụ egwu egbu egwughara atụ m ịbụ agụ egwughara atụ m ịbụ mmụọ abụ m mmụọ abụ m anụ nka nka ka m gwa agwa ifere ife adịghị ebe nụnwa ewere m ya gwọ abacha were azụ ọkpọ ụta anya inonya ọgbagbue gị ife a inonya ọgbagbue gị ife a bụ Dunlop iji wee kọmpa ife eziokwu ọkwa na Dunlop ka ọ bụ kọmpa ife na-ata onwere ife na-ata ka m gwa unu mbọsị a ya apụta n'izu unu na-alụnye mmadụ aka ịchọ iti m ọkpọ iti ọkpọsala m aka ịchọọlụ m mgba ichiritere m aka etiti onge ya anyị agbabanya bụ mgba agbazina n'izu igwe nunwa abụ m abụ igwe n'obodo onunwa bụrụ okpu ụzọ na ụtọ asarịsị ara m atụ egwuregwu onye si na ya na-eche m ya na aja tituo etituo m ya ị ga anyị tụje nyụọ ya ka nyụọ ha ma kpodo gị gaa nka gị ka nna gwa ifukwa ịma onye mbụ ifukwa nna gị ma onye mbụ nna gị ma onye mbụ ọ bụzi nke nwa ị na n'ọsọ ike ka m gwa na n'ọsọ gị ọgwa ebuku na ị nyere adọla ebe nwa akụwa m ntu n'isi ofu ofu unu anya akwụdo ị ga-ewelikwa aka ị unu anya akwụdo aka ya unu anya na akwụdo ọtọ ibe ya aka akwụdo igwe n'enu ọmandanị ọ ga-asị anụmanụ ajalụlanị Patrick ife mere like Romeo ife mere like Romeo agwa m sị onye abụ m ka m onye ụjọ mmụọ aga m aba ụnụ mara bụ ụnụ baa ụnụ mana mbọsị ọbụla obodo a ga-achụ aja fa ga-achụ ụnụ na-aba ka a ga-eji chụ aja igwe ife a bụ ife nye na-ebi ebe ị chọziri iji anya achụ aja ijighị ike obi chụ aja ọhụ isi agịrịga ala ugwe ka iji achụ aja ndị okenye unu dịkwa egwu no wonder ike obi chọrọ iji napụ okpu eze